Archbishop nke Province of the Niger ma bụkwazira Bishop nke ụka Anglican n'Awka Diocese Most Reverend Alexander Ibezim na-ekwu na njikọ aka n'ọrụ dịka otu ukwu azịza n'etiti ndị mmadụ bụ ihe na-eweta agamnihu. Ọ kpọkụziri ndị ụkọchukwu ka ha gaa n'ihu wee na-atụghatara Kraịst mkpụrụ obi dịka ha na-aga n'ihu n'ọrụ ha dị iche iche, gbochie ndị a ịbụ ndị ga-agharịpụ ma na-eme nke a site n'ekpere ijikọrọ aka ọnụ wee kpee. Abụchi nwa ọzọ ji akụka. Ọ nọ na-agwa ndị kansụl ahụ okwu bụ nke ọ bụ ndị bishọp ụka Anglican ndị na Anambra steeti a ya nakwa nwunye ha nakwa imerime ndị isi ụka bụ ihe gbakọrọ na Cathedral St. John Ekwulọbịa nke dị na Agụata Diocese. Most Reverend Ibezim kwupụtara obi mwute ya nyegara udu akparamagwa ọjọọ nakwa enweghị ezi nchekwa dị na ala anyị bụ Naịjirịa ugbu a, ma tozikwe gọọmenti Anambra steeti maka ịgbape amụma inweta ezi nchekwa akpọrọ Operation Udo ga-achị na steeti a. Most Reverend Ibezim bụ onye isi oche nke kansụl ahụ oge ọ nọ na-ekwu okwu nyegara isiokwu mmemme ahụ nke akpọrọ ịga ije n'ịdịkọ n'otu, kwupụtara na ha ga na-aga n'iru na-akwado gburugburu ha site n'ịdị na-enye ezi nkụzi ya nakwa ezi ọmụmụ nyegara ụmụ akwụkwọ ha nakwazi ndị otu ha, n'ihi na agụmakwụkwọ bụ isi sekpụ ntị n'ọdịnihu. N'oge a na-agba ya ajụjụ ọnụ, onye Anglican Bishop nke Diocese Agụata bụ Right Reverend Samuel Ezofo bụ onye kwuru okwu gbasatara mkpa kansụl ahụ dị, kwukwaziri na etu ndị ntorobịa si alaghachi azụ n'ịga alụsị kwesịrị ka mmadụ niile nakwa onye ọbụla kea ji n'ume ma fụ na atọghatara ụmụ ntorobịa dị otu a ka ha sibe ezi ụzọ. N'ofu aka ahụ ka onye Permanent Secretary nke Ministry na-afụ maka Trade na Commerce na Anambra steeti bụ Sachinedu Ike bụ onye kwuru okwu na nnọchiteanya ndị otu 19 nke kansụl ahụ kpọrọ oku njikọ ọnụ n'etiti ụlọ ụka nakwazi gọọmenti iji wee fụ na enwetara gburugburu bụ ịgba